I'm talking to you. Are you stupid? She what? Ị chọrọ ka m onye gburu mmadụ? Eh, no, you know, Nigerian people, they are full of shouting. See, that is the reason London is different from here. They can shout. Am I not talking to young woman? Ayé mi, tèmi bá mi. Hello? Will you shut up your mouth? Come on, Michelle, go on, sister. Eh? Is it because I keep quiet? You just shout, they shout, shout. So then, got na ha na-ekwu okwu. Ha na-ajụ m, "Who is this backing dog beside me?" Excuse me. No respect. Lady Good. Oh, Lady Good. oh my off. Ọgụ na-akpa agwa. Olee otu m si gide akpa agwa? Damn it. Olee otu m si gide akpa agwa that ụmụ unu nwa children of our days, impatient egbuolu na-egbu. Can't you exercise little patience for me to cross road nkịtị? Hey! Ihe ndị ọcha megekwa emege. Gaa na London ebe m si bata. That is the reason I love London. Oh my off. I love London too much. London people will say if motor dey pass like this. No, if you dare do pom pom pom, ị ga-agara ya nga for 2 Lady years. Good, this is a busy road. And Eh? so? I'm na-egbu horn. What if I hit you with the car? Must you horn? Why will you hit me? She what? Emebere moto ije hit mmadụ. Hey! They meant motor to carry people to their destination and not to hit people. Over there in London, you dare not kill. London na m gara, ị ga-ahụ just because na otu onye na cross road, otu am si cross ga ka eke nwe ọhịa. You go see line up of motor hold up. Ha gba brake just because one person is passing. People that value the life of people that they are ruling. Government value the life of their people over there. And not all these things anyị na-eme ebe a na-egbuchi mmadụ. I saw government. Go to London. Moto na-agafe, ofu onye obere nwa pụta ya pịa na road, pịa wait. Moto akwụsị, kwụsịrị ya. Nwatakịrị ji ije je na nwayọ gaferela onwe ije. Mgbe ụlọ ọsọgodi ya nọ 2 hours gafecha, moto ahụ ga-enwe ndidi, nwere patient chere ya gafe. Kịbịa nga were ha, ọ na-egbu popopopopopo. Onye ọcha mụ na ya na-ekwu na phone na-ajụ m, "Is that a mad man or a mad woman?" M sị ya na ọ mmadụ donkey ọhịa wụ. Lady Good, seriously speaking, Oh my off. a person of your level, I don't expect this from you. How can you be walking on this busy road? Get that here na road. This is Nigeria. This is not London. Yeah, a busy road. What if the car had failed brake? Moto gị ọ na-efelu brake? Ọ wara na-agba gị ga-eji eburu moto na-enweghị brake aba na road? How can you enter road with motor wey no get brake? This is Oyibo plain. people dey chop for road. As I enter London na so every oyibo person wey you see azụrụ nwa ihe ọnwa ihe anyị na-abịa ebe onye nwee 1000 follower na Instagram ya dị ya ka ndị mozi niile nọ n'eluigwe agbakọla ha na family ya. Ọ na-agazi ya na-aga ote. Onye nwee 2000 follower na TikTok, ikelezie n'ụzọ ya na-ahụtazi gị asị onye ara. Over there, they call those things nothing. They eat on the road. Ote m jụrụ popcorn na ihe na-akpọ ebe ahụ popcorn, ebe ka ọ bụ popcorn nkịtị. Popcorn. Popcorn ọ ihe ndị ọcha na-akpọ ya. Don't correct me. Ndị ọcha akpọ ya popcorn. A na-ataje gị ya na road. Ịfụ ha azụrụ rice ha na-eri n'ụzọ, a na-agarawa onwe ha, ụwa na-atọ ụtọ. Live let I live. So you mean to tell me that this London ị for these few days, the only thing you came back with is how to eat on the road and dress like this? Ịma na anwụchara gị yiri ihe ndị a. Ọ gbasara gị? Into winter I went, and inside the winter I shall remain. Abanye na winter wụ na abanye na m ya, mana na summer o, mana na winter. So anọ m n'ime winter, and n'ime winter ka m ga-anọgide until ụwa agwụ. I have tested winter and there's no coming out. Lady Good, Lady Good, listen to Lekwa me. anya m agwa gị. You're not the first one that went to London. Ọ You are the wụ first person to London. Ee? Gadala m ahụ ndọchala ego anya n'ihu na ọnụ gị na-acharịọ ha deport ọgụ. Ọ bụrụ na ndị obodo anyị, ndị na-achị anyị, ndị ọchịchị anyị, mgbe ọla anọghị obodo oyibo, onye ka eme ya gbapụ ebe ọ bụrụ na ha na-aga obodo oyibo mụtacha ihe ọma niile ha na-eme ebe bịa na-emere anyị ebe, this place would have been a better place. Mana ọ na-ahụ ha gara ebe ahụ, ha ga-ahụchakwa ihe ọma ahụ, mee ya enjoy, ha lọta ebe ahụ, they will prefer us to suffer here. If not, nke m mụtagodoro, at least nke nọ na my capacity, iri nri n'ụzọ, aga m erigide nri n'ụzọ otu ụwa agwụ. Hey! Enwesị m kama m ga-akwụsị iri nri n'ụzọ otu moto kọrọ m kụgbuo m. Moto gọ na-efeli brake for what? Nwa ha gara ime ihe m fere n'elu 13 day 13 night. Ọ bụ ihe m nọ n'elu. London nga. London ibe m ga 6 days 6 hour kem 13 day ka m nọ n'elu, because my own ahụ just like every other person's London. Are you playing? Efegide m n'elu apụta na Bermuda Triangle ngwa mmiri asị nga mmiri na-eme ya dọ ha plane ote. Pụta na Bermuda Triangle. Bermuda Triangle. Ọ wụ otu ihe mebe ububu bido ihe. Bermuda na ole Bermuda wa awụ ihe mbere bee wee ihe m ji bido kem Bermuda wa nga m Bermuduru ote. Lady Gold. Mmiri ma adọrọ plane anyị ote dọ ha anyị ote wee m ekpopụ ntuli ụkwụ elu dọọ ya ote m tige ewezịga na m Lady Gold dị clever, nwa dị clever ote mma aga mma aga ka n'ime wepụta olive oil m ṅara aṅụrụ, were mmiri nsọ were efe n'onwe m fecha ya. Ndị passengers niile ma ndị conductor na-eme moto, onye ọbụla akwụrụ chịm sa obinigwe nna anyị dị nsọ, our Trinity in three God, save your children. Ozugbo ozugbo plane ahụ na-amakpu n'ime mmiri, ya egwuo mmiri, gwuo mmiri otu efeli ahụ wuo m ya onye ahụ m aka na-awụ aka na-awụ. Lady God, biko, enough of the stories. I'm rushing up to somewhere. And again, can I please advise you? Our weather and their weather, and then na London, their weather and our own can never be the same thing. You cannot be wearing this jacket under the sun. Where he catch no look, heat and boogie. Ọ gbasara gị? Eh? I told you before, inside the winter I come, and into the winter I shall remain. Ọ wụ nwa ndị dị classless na-amadị otu esi combine weather. Ị gaghị agacha London batakwa gị na-akwa njike ka ndị nọ n'ụlọ. Mụ na gị ọwụdị otu ihe ka iyi. Anọ m under the Ah, AC. ị nọ n'under Olee the AC nọ mụnwa n'ime nọ ya? under the surface of the earth. Are you Nke ewu playing? surface, gị nwa nọ AC nke aka rụrụ. Chukwu jiri aka ya rụọ AC wee mịa na. Nature mụ na gị awụdị otu So like now, you're not feeling hot. Why shouldn't I have fit? Blood of Jesus. Blood of The Emmanuel. blood of Jesus. The blood of Emmanuel. The blood of Eliza, Queen Eliza, Hey! nwunye m nwaanyị. Blood of Queen Eliza, nwunye m nwaanyị. Blood of Anybody got London now, sef? Eh? I made mistake. Bro, you're not supposed to be in London. I na-eme ka ihe ebe ahụ. Onye anya I've been there once. Onye na-ekpe gị na-ekpe gị gụrụ ogwo ma biri nga sara ya mmadụ na nga ka i siri lo. Ị gara London nkata si otu kwado nwoke mbaga n'ime oven gị ga-aga anyị Ị na chọrọ ị chọrọ transport nke chọrọ ka m nye gị lift gị kwuo gị ba moto ma drop gị off ka ebe ị na-aga. Gị nye m lift. Ndị ọcha nye ha lift na London, you dare not give lift. Onye ọbụla ji ụkwụ aga. Trekking is good to the health. Hapụ ihe unu na-eme ebe mgbe ọla mmadụ nọ na AC isi na office gị pụta na AC ebe ọla AC AC anyị nwụchiziala ihe na-egbuchi anyị na onye ọbụla. Open your eyes and be legible and be downcasted. Move your nonsense, biko. Lady, A lady, person of your lady level. wine. At this level, you know, Lady Gold, Lady Gold, at this level. Woohoo! I dress to murder. Ọ bụrụ na my dress na-adịghị gị mma, then go and commit No, no, no. murder. This You is so plain. many children, even with their role model. Oh Go, my what are you, what do you expect them to do? Ọ bụrụ na role model Eh? ha m wuwe ishishi ahụ ghara ịgba ọtọ. Praise be to God. If I am a role model to so many children, you are a role model to so many community, to people of Nigeria. So go on and continue to murder. Stupid ingrate. Ị ga-anwụ n'aka m. I I'll not be the one to kill you. You will die in my hands. London, my foot. So go and go London. Driver my bumble. Moto enwe, nothing. Ee, lekwego ndị ọcha eji ha moto emenụ ihe a ji moto egbusi onwe anyị ebe a. Onye ga-enwe moto ya dịka Go over there. Ha ma bụrụ onye ambulance, nwoke ambulance, idiot. Ị ga-arị nne gị elu. Ọ bụ nne gị ka ị ga-arị elu. Ọwụdụ mmi. You want to crush on me, you will crush over your mothers. Stupid ingrate. Awụ m role model, gụnwa wụ road murderer. Ijikwa họn emere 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 ndị ọcha. What? Kedu ihe ha ji moto eme? Ọhịa kata ahụ ndị ọcha niile m hụrụ moto igwe ka ha na-agba were bicycle. Ọ dị good to health. Ha na nkịta ha, onye ọbụla kpọ nkịta. Every soon mgbe m zụrụ nkịta, m ga-alụ di m zụrụ nkịta, nkịta wụrụ my husband. Eme eme nonsense, idiot. Emebia dị ka m na-ekwu okwu okwu ọwa anya ụfụ. London nkịtị ịgbakwara London ka m gara ke nkịtị lakwa na nkịtị, idiot. A na-eme nwaanyị ọma dị ka m nọ na mmadụ dị obi kọsịrị ya. Husband must come. Ihe bụ ugbu a wụ international commodity. Onye ọbụla kpa aka ugbu a kpara na asị nwaanyị ọ lụrụ alụ, onye ahụ anọ na green visa. Onye ihe mụ na-adị mma, ọ bụ